ndebe anyị bịakwanụ ka unu furu ka ego sizi wee na-adaju imigreshọn ọfịsa aka. Ọ bụrụ na ịpụta ụwa gbaa mbọ ka ịkwụba aka gị ọtọ. Ọkwa unu furu ka ego sizi wee na-adaju ya aka maka na ndị mmadụ laikikwa na ife o mere. Ya bụ ife tụkwanụrụ ọtụtụ ndị mmadụ n'anya, nke bụ na onye nke a na-akpọ Uche Nwosu nyere ya 1 million naira site n'aka Maria Udenwachi, maka na Uche Nwosu na-akọwa na ebe ọ bụ na o rijetịrị 10 million naira nke a na-enyekwana ya maka aka azụ ya na iPhone 13 Pro Max na Tecno Camon 16 na ọ na-enyekwana ya 1 million naira ka o wee sịkwana ya anya jisi ike ka o wee sọpọtụkwa anụ ndị ya, maka na ya bụ ife o mere na ọ tụrụ ya n'anya ma tụkwana ụwa niile n'anya. Unu makwana onye bụ Uche Nwosu na ọ bụkwanụ Ogo Rochas Okorocha, fọma gọvanọ nke ndị Imo steeti. Dịka onye ọbụla nọkwanụ wee na-ekene ya ka o si wee chetakwanụ ya bụ imigreshọn ọfịsa. Ebe a ka a nọkwa wee na-afụ Pastọ Chibuzor, pastọ ndị OPM ka o dekwara n'ihu akwụkwọ ya wee na-asịkwa na ọ na-asọpọtụkwanụ ya bụ onye imigreshọn ọfịsa with 1 million naira ebe ọ bụ na o rijetikwanụrụ ya bụ 10 million naira na iPhone 13 na Tecno Camon 16 na nkwa niile ahụ dibịa ogbu aṅụ ọbara anụnwa kwekwanụrụ ya ogbu onye mbọsị ndụ na-atọ ya ụtọ, na ebe ọ bụkwanụ na o rijetiri ife niile ahụ wee kwụbakwa n'aka ya ọtọ na ọ na-asọpọtụkwanụ ya with 1 million naira ka o wee sịkwana ya na ya jisi ike, maka na ya bụ ife o mere bụkwa na ife tụrụ ụwa niile n'anya, na o mere ife ọtụtụ ndị mmadụ aya emenwukwanụ, na ọ ya enye ya 1 million naira na onye ọbụla makwana imigreshọn ọfịsa anụnwa na onye ahụ tagịa ya na ya bụ postu o mekwanụ na peji ya. Ndị mmadụ nọzi wee na-asị na ọ bụrụ na onye imigreshọn ọfịsa anụnwa afa ya bụkwanụ Prince Ugochukwu Orji, na ọ bụrụ na ọ nabatalụ nkwa niile ahụ ogbu aṅụ ọbara bụkwanụ dibịa anya nzu onye nke a na-akpọ Idepre Ideshow ishie 1 million kwere ya wee mekata wee narị anya bụ 10 million naira na ka kịta anụnwa na aya amadụri ebe nya bụ ishie bilion nọkwanụ na ọ kara ịbagori Benin Republic ruzie ebe ahụ na odosikwa n'ike na ndị mmadụ aya afụzikwana ya anya ọzọ, kama na ọ tụrụ onye imigreshọn ọfịsa anụnwa bụkwanụ Ugochukwu Orji onye nke jụrụ na ọ ya erikwana ego ọbara na ọ ma nlikwa ego ndị ọgwụ ego na-agbanyeghị ụdịka ife isi ike dịkwana na Naịjirịa, na ntụ anụnwa ndị mmadụ si emekwana ya encourage na ya bụ ife makwanụrụ mma na ụdịka ife anụnwa Ugochukwu mere ya emezi ụfọdụ ndị mmadụ. O nwezie ka onye lụrụ ana onye tọrọ alụ si wee chọkwanụ ka onye fa aka azụ, na ụfọdụ n'ime fa aya ekwezikwanụ wee na nyaba aka azụ na fa ya laikikwa ka fa mekwa ụdị ife anụnwa Ugochukwu mere, maka na ntụ a ndị mmadụ si wee na-etokwanụ ya bụ Prince Ugochukwu onye ọbụla amarụgie n'ihu akwụkwọ, maka na mgbe ife a mere unu jee na peji ya o nwere ebe 1000 followers ka 2000, mana kịta o rigorugokwa ọ nọzikwa na 20 something thousand iji wee na-egosi na ọ bụkwa na ezigbo mmadụ na ndị mmadụ sọpọtụkwanụrụ ya n'ife ọbụla o mere. And ego anụnwa ndị mmadụ nyegasịrị ya kịta anụnwa ebe ọbụla o tinyere ya bizinesi ọbụla o ji wee mee investimenti ọbụla o ji wee mee ya bụ ife ya abalị ya uru, maka na ego jụrụ oyi. Mana ọ bụrụ na ọ na ji ishie milion ya bụ 10 million naira o nwere ike ọpụta bifo ime ife na-eme ofe ife eme ya ma baskụl akụrụ ya atọwe eje gbakwa ya aka ma ọkpa ego niile a ga-esikwa ntu ahụ wee fusisia ụnụ afọ na ego ife ọjọọ na ọ dịghọ mma. Mana nke anụnwa e nyere ya kịta anụnwa ọ bụkwa na ego jụrụ oyi, ego ya edo ahụ, ego ya abụ oricha ọlahụ ụla ọlahụ ọfụma ma tetakwana ọfụma, maka na ya bụ ego dịkwa na iche na ebe ọbụla o tirie ọ ya agbanwekwanụ ndụ ya. Dama ịnara ishie milion ego ndị ọ tekere na wel na ndụ, ego ndị o gbukọtalụ na ndụ, ego ndị o nyikọtalụ nwaanyị dị ime na ndụ ma ụmụazị ma okenye ma ndị mpa ma ndị mma ma nya onweghị nke onye ifọghọ n'ụlọ be ya, ma ndị bịarụ ka o sie erufe oke ite ọ na-eghe anya fụ na ya akwụnwụ bilion o were nwayọ gburugoro ya isi wee lekwa ọgwụ ndị mmadụ wee nọrọ na kọmentị wee na-asị na ya bụ onye imigreshọn ọfịsa na-ekwesịkwana iserebretikwana ya ọfụma, na onye nke bụkwana Idepre Ideshow na ọ nọ n'aka ndị uwe ojii bụkwanụ tụrụ ya bụ onye imigreshọn, na ọ bụrụ na o mekatakwanụ wee narị anya bụ 10 million naira witi nkwa niile o kwekọtara ya, na ọ bụrụ na o welere ya bụ ego na o nwezikwa onye ya afụkwana Idepre Ideshow ọzọ. Ụfọdụ nọkwa na kọmentị wee na-asị na onye nke bụkwana onye sekuriti bụkwana onye vigilant group na si chetakwa onye nke ahụ na sekpukwa isi akpụrụ alụbatị, na ka a na-echetakwa onye imigreshọn na si chetakwa onye nke ahụ na ọ bụrụ na ọhịa na ndị mmadụ aya makwa na ishie bilion na ishie milion na ishie onye ogwu ego ishie ogbu aṅụ ọbara na ọ na-atọ alụ niile anụnwa na ọkwọtụrụ ya bụ onye ọrụ nche ka esi wee chọpụta ya bụ ife na ọ bụkwa na ọha ya bụ onye nche na ka kịta anụnwa ishie milion na ka enyigokwa mmadụ 10 n'ime ya bụ sọka wel oke egbugokwa mmadụ rukwara 5 kịta anụnwa fa aṅụrụkwa ọbara na-eje na-ana. Anyị wee na-ekenekwanụ ndị wetara eweta. Chineke kwughachikwana ụnụ.